chukwu uche madabu uche chukwu inugo uche madabu uche chukwu uche madabu uche chukwu n'ihi na amụmụ nwa ọgbụgba aka Chineke Lean on me, lean on me. Ah, Holy Ghost fire. Lean on me, lean on me, lean on me. Holy Ghost fire. Lean on me. Abba Father, the King of Kings. Abba Father, Emmanuel. Holy Ghost fire. Lean on me. Abba King of Kings, Holy Ghost fire. Lean on me, lean on me, lean on me, lean on me. Holy Ghost fire. Lean on me, lean on me, lean on me, lean on me. Holy Ghost fire. Lean on me. Osabiago now. Akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadiso, akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadiso, akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadimosi neburu maya, akadimosi. Akadimosi
Akadiso, Akadibozi, Neburumoyo, Akadibozi, Akadibozi, Neburumoyo, Akadibozi. Osarego, Iwerego Nambu, Owane, Manuwa Iwerego, Media, Inangorio Monago, Esiegule, Manuwa Inebaba, Media, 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 Nimokuwe, Media, Rodilana, Alabere na Paya, Otamula Siri, Okadi Mame Messia, Asiniwe Ale, Media, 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 Nimokuwe, Media, Rodilana, Alabere na Paya, Otamula Siri, Okadi Mame Messia, Media. Onye kere igwe n'ụwa, onye kere osimiri, kekwata bando ya n'ọma ịhụna na nke ndị eze niile, biko nye ya n'otuto, mee ka ndị bi n'ụwa niile wee mara n'Imo. Aye, site n'ọsọ gị n'Enugu na ndịda, site n'ọrụ gị idoruwe n'obiruwo, malite ndị gị na-abalị n'ọgba, mee ka ndị bi n'ụwa niile wee mara n'Imo. Baba ye, because of time, take it joy, Baba ye, take it joy, Baba. Only me, yes, a play, only me, yes, a play, only me, almost after this one. Aha ya bụ Jehova nka n'ọlụ niile bụ mmadụ ewo, ọ dịghị ihe karịrị ya ime. Aha ya bụ Jehova nka n'ọlụ niile bụ mmadụ ewo, ọ dịghị ihe karịrị ya ime. Onye isi wee hụ ụzọ, ọ dịghị ihe karịrị ya ime. Onye mkpụrụ wee dị ije, ọ dịghị ihe karịrị ya ime. Ọ bụ Chukwu, ọ bụ Chukwu, ọ dịghị ihe karịrị ya ime. Onye si wee ụzọ, onye bụ iwe kwu okwu, nwanyị ga wee tụrụ ihe n'uwe. Onye na-enweghị ego nwechara nwa ego, onye ogbenye nwechara ụlọ ọgaranya, onye akụpụrụ akụpụ ka emesi bụ n'ezi ego. Onye isi wee ụzọ, Imamaya, oh, Imamaya, no dear. Imamaya, oh, Imamaya, Imamaya. Ibereya, Idukuya, Imamaya, no dear. Imamaya, Imamaya, oh, Imamaya. Just in the mercy, just in the mercy, Imamaya, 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 Imamaya. Believe we can do the man. We need any day, baby. Kuko to konsiki no to. Oluchine kenuru kenju. You say kuko konsiki no to.
olileanya n'ịgọzi na iru ya na etoziri ọtụtụ nsogbu na ehihie wee chọọ ya ihe kpọrọ ịma ya ya n'ịnọ olileanya n'ịgọzi. Akude Jesus anọnọdụ n'akwụkwọ ya ozila ya ụzọ ka ọ na-eguzo n'etiti ya ji nwayọ n'osimiri ya. Okay,
si bi wa bia di na no mo bia oya na ba bia ana kwa kwa na bebe si ana ma ka ina ma na ba ina ba lo we ana ba ana ba ana ba ana ba ana ba ana ba ana ba
Ogojide ndị mmụọ n'ọlụ ndị mmụọ achọwo oke mmụọ. Nwa m, ọgbadụsi ewe dọrọ ndị mmụọ achọwo oke mmụọ. Onye chara ndị mmadụ aka, o jewe nyere ndị mmụọ aka. Oke mmụọ nyechara mmụọ mmadụ aka, o jekwa nyere ndị mmụọ aka. There is a spirit that lives in spirit. Son, hold on. You know the way no man moves without a spirit living in it. Spirit. Spirits are under spirit. Spirits are under one spirit. Oke mmụọ maka esi enyere ndị mmụọ aka. Ụfọdụ na-akpọ ya ọnụowu ndị mmụọ. Abịa n'ala ndị mmụọ a na-akpọ ya igwe ndị mmụọ. Abịa n'ala ndị mmụọ a na-akpọ ya omenala ndị mmụọ. Ị mara ndị mmụọ na-etu ihe oke mmụọ. Ị mara ndị mmụọ na-etu ya eze mmụọ. Awesi ka ịkpọ n'igwe ndị mmụọ n'ọgaza mmụọ nọ ndị mmụọ n'ime. Mmụọ na-anapụta ndị mmụọ. Mmụọ na-ekwuru ndị mmụọ n'ụha. Mmụọ na-enye ndị mmụọ ife ha na-eri. Ọkwa ya bụ ikuku na-ebu ikuku agagharị. Ịma na enwere ikuku na-ebu ikuku agagharị. Ịma na ọ bata n'ikuku ka ebu ezo gbagharịwasị. Ikuku na-eje ije n'ime ikuku. Nke a pụtara o ji nọrọ n'ime ikuku eme ihe siri ike. Ọ chọọ inye nwa, o chee n'ikuku nye nwaanyị aga. Ọ chọọ ịlụ agha, o jiri ikuku lụọ agha zobe. Ọ chọọ ificha anya, o ji ikuku obi ya. Sandino, nne m gwara m na o juru eluigwe ji ụwa niile. Mwesi ya gịnị mere ya adịghị afụ ya anya? Kedu ka o si jụọ eluigwe weju ụwa niile? Mana mmadụ ụwa adịghị afụ ya. Weju mmadụ gịnị ka ọ bụ? Weju mmadụ gịnị ka ọ bụ? Weju mmadụ gịnị ka ọ bụ? Ajụrụ m anya mmadụ gịnị ka ọ bụ? Kedu ka o si jụọ eluigwe ju ụwa? Mana ọ dịghị ofu onye nke na-afụ ya. Ebube mmadụ gịnị ka ibu? Mmadụ gịnị? I will not forget this. The Lord just showed me something. Bright is healed. Amen. Bright is healed. Amen. How many of you know Bright? Bright, my son, the trumpeter. Bright is healed. Yes. They brought him as I was calling him names. They put them Bright in the room. The Lord cannot present him without attending to him. Bright is healed. Amen. Amen. Bright is healed in Jesus' name. Bright is healed in Jesus' name. Lord, just like you brought him here and showed him to me, I know you have attended to him. Bright will be discharged. If Bright is not discharged today, he will be discharged tomorrow. Go and write it down. They just brought him here.
They just brought him here. He's been attended to. If they don't discharge him now, today, Bright, the trumpeter will not sleep there tomorrow. General Hospital will tell him to go. Makebubi batebe na yoya. Discharge a pre-union in the Canada. Ebubi General Hospital. Bright in one day when they discharge you. Ebubi banye bi na sick. Jesus. Bi na sick here bi droti wara am. Ebubi batebe na memumba. Onye mebu aburo onyu wo. Ebubi pari wa mebi hesiri no rola o. Pari wa mebi hesiri. Oke ebubi pari wa lo bolu siri no. Oke ebubi pari wa ne. Okay. Hey! I don't know, sorry please. Son, I don't know if you know this song. I just said GCK Asula Gong Usongiwa Chichi Osuna sula gong Uzogi Chichi Iwayo Tobasi Onedu Nuzondu Kumenye Mwemiye Weka Noroni Meki Uguzayo, Otakachi Ofa, Obaradio, Uguzayo, Uguzayo, Otakachi, Obaradio, Makandini Babra Nimetio, Ati Kuguzayo, Ati Wasuka, we're Robert, Jesus Busa, yes, your boon and Osinonia and Periasi. You don't understand it. Nani wakenta kanyani nega. Nani wakenta kantini nega. Nani wakenta kanyani nega. Na lekisi bube. Na lekisi bube. Imanete woya aka woya we
n'ime Jizọs. Ọ dịghị ama m ikpe dịrị Ịma na-eje wo ya aka wo ya wee si. Ọ dịghị ama m ikpe dịrị ndị niile nọ n'ime Jizọs. Ọ dịghị ama m ikpe dịrị. And I heard Chukwu Chukwu ka m ga na-efe ogologo ụbọchị niile. Yes, sir. Chukwu Chukwu ka m ga na-efe ogologo ụbọchị niile. Ọ bụrụ na ndụ etufue ụtọ ya, ọ gịnị ka m ga-eji mee ya ezi ndụ? Ọ bụrụ na ndụ etufue ụtọ ya, ọ gịnị ka m ga-eji mee ya ezi? Jerusalem, Jerusalem, obodo bụ sọ mma, obodo ya I said Jerusalem, Jerusalem, obodo bụ sọ mma, n'ezie, Otu aka Jehova usu niile nke ndị agha gbara ndị ya gburugburu. in Jesus' name, Amen. kelenu ya, Jehova gọzienụ aha ya. ọ bụ Chineke nwe mmadụ ka mmadụ na-abara n'ihe, kama onye nwere uche ga-abara onwe ya n'ihe. Ifụla, may Elohim be praised. May Elohim be praised. I told people, if you really want to go, if you really want to be high, I'm gonna nonsense. Just go to the Most High. You understand? I don't know how I feel, but I doubt if people that take that thing that intoxicate them, if they get as high as I am. You know what? My own is that I will get high, even in our day. Oh, yes. And when I return, change is it they will get. Papa na Papa. But when they get high, spending their money, still get high. At the end of the day, mirror dorage, Oh, yeah. one get high. So, Nkemo wumbaga eba nwa, emere mi ihe niile ya ọdịmfe. Yes, sir. Hallelujah. Jehova gọzienụ aha ya. Tochukwu, Tochukwu, kuonuro. Tochukwu, amadudu ore, biko yakutena sitena Jesus, ya otuto iye ọrụ. I want to invite Reverend Mabel. Yes. She's a bona fide member of Divinity and Worship family. She will take over in the next 15 to 20 minutes. I want you to prepare your mind. It's about to drop. And after this one drop, we'll share the grace. Oh, yes. What you didn't receive the first time, the second time, you didn't receive while the ministers were ministering, while these great ones were ministering. Make sure you collect it now. Make sure, Anne, what is it? Make sure you do what? Make sure you collect it now. My love, go and sit down. You have tried. You can keep it if there's nobody holding it. You have tried. Give them that thing. You have tried. God bless you. God bless all of you. You've been sitting down one place. Amen. Yahweh bless you, people. Heavenly Father, your name is wonderful. Your name is beauty. Your name is beauty. Your name is I'm worshiping you, for you are holy. You've got the glory.
Heavenly Father, you are wonderful. You are excellent. You are mighty. I worship you, for you are holy. You've got the you've got the whole world in your hands. You've got the whole you've got the whole you got the whole Otuto diri eza lese Otuto diri eza Otuto diri mone rimunde moja kewiro Asimo otuto diri akoma David Olori helore Mama siamas Akati sebue Omakansi video Onye makanto esibusi Omakansi video Chimotu kesibusi Mone nyere maka Mone nyere maka Mone nyere maka Oyabu mone nyere maka Onye chibere chibo Onye chibere Ice Onye chibere chibo Onye nke chibere chibo Echete chichala Jesus Echeta nwanyị amụọ Echeta echichala o Echeta ọgazie Ọkwa echeta echichala Echeta echegharịa May the name of Yahweh be praised. My love, let the Lord use you in the next 15 to 20 minutes. Somebody shout hallelujah. Hallelujah. Kele no Chukwu onye hụrụ anyị n'anya. Kele Chukwu, kele ya, kele Chukwu, kele ya, onye hụrụ anyị n'anya. Ị chọrọ udo, ezi udo, udo nke na-enye ezi ndụ. Kwee ka Jizọs bata obi gị. Asị m ị chọrọ udo, ezi udo, udo nke na-agwọ ọrịa. Kwee ka Jizọs bata obi gị. Asị m ị chọrọ udo, ezi udo, udo nke na-agbanwe ọnọdụ. Jesus bata obigi Maka gịnị Chogi koge bubu Abali oge iye Chogi koge bubu Abali oge iye Chogi koge bubu Abali oge iye Weka Jesus bata obigi Agabigalamo, Ogineje, Oginala, Agabigalamo, Onyekeruwa, Panaka Gikainela Natimo, Agabigalamo, Yabubaliwe, Ogineje, Inana, Agabigalamo, Ochimeza Nagaka, Nimagika, Babara Kumpae. Prophetess and John, Nimegi Kanye Mara Nimeo, Agabigalamo, Agabigalamo, Nimegi Kamwere Dumunye.
Inagari nemema Chimogi nagayari nemema Hebubogi nagayari namoya Agabigala onyewe Ogi nagayari nemema Ogi nagayari nenyego Hebubogi nagayari nemamonodo Agabigala onyewe Eze ogi nagayari nemoya Ogi nagayari nenyego Babogi nagayari nedosimado Agabigala ni Chineke Chimogi nagayari nenyonodo chukwuma Ebubogi nagayari nedosimado Agabigala kumike Asim agabigala chiwendumo Kumike Apagi bebe sorondumo Kumike Apagi begi kamabara pechiri Kumike Apagi bebe sorondumo Kumike Apagi begi kamabara pechiri Ese bube Chukwuma Ochena muo Onu neburumo Yesanyeri Onu vinyirikero Ebube elimwe
Yeah!
Chineke na-ga-enyere m aka ọrụ nke Chineke ga-esiri m ike. aga m ewere obi m jewere Timoti lụrụ chi m ọrụ ọrụ nke ịhụnanya aga m ewere obi m jewere Timoti lụrụ chi m ọrụ ọrụ nke ịhụnanya ama m na Chineke na-enyere m aka ọrụ nke Chineke agaghị esiri m ike ama m na Chineke na-enyere m aka ọrụ nke Chineke agaghị esiri m ike. Aga m ewere obi m jewere Timoti rụrụ chi m ọrụ ọrụ nke ịhụnanya aga m ewere obi m jewere Timoti ọrụ nke m ọrụ nke ịhụnanya ọ bụrụ na Chineke na-enyere m aka ọrụ nke Chineke agaghị esiri m ike ama m na Chineke na-enyere m aka ọrụ nke Chineke agaghị esiri m ike onye bụ nwa Chinekpere Chineke ka m bụ. onye bụ nwa Chinekpere asị m onye bụ nwa Chinekpere ọnụ m onye bụ nwa Chinekpere abụ m onye ihe ọma kọrọ n'elu ụwa anyị bụ ndị ihe ọma kọrọ n'elu ụwa ọnụ m onye bụ nwa Chinekpere onye bụ nwa Chinekpere onye bụ nwa Chinekpere onye bụ nwa Chinekpere Choma me choma aije onye bụ nwa Chinekpere asị m onye bụ nwa Chinekpere onye bụ nwa Chinekpere gwanụ m onye bụ nwa Chinekpere onye Chukwu mere mma kelee onye Chukwu gwọrọ
Akama ụtụ ya bụ n'ezie. Udiri Chimo. Udiri Chineke. Akama ụtụ ya. Udiri Chineke. Udiri Chineke. Akama ụtụ ya bụ. Hey, yeah. Udiri Chineke mara. Hey. Akama ụtụ ya bụ. Boy, ole, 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 Chineke mụ, mere mama, onye bi n'igwe, mere mama la, ọka, mere mama la, ole beka mụ, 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 ole, ole, ole beka mụ, ole beka mụ, ole, now you be the God that can break impossibility. In a man, oh come on, Baba ni me Jehovah, carry to pasio ya maraya. Asimo kama. Ibaba ni me Jehovah, carry to what Onyamara. Kelenu Jehovah, Jehovah Diri, Jehovah Diri, Jehovah Diri, Inika Maduge. Kelenu Jehovah. Jehovah the Rimo, Jehovah the Rimo, Jehovah the Rimo. Thank you, Jesus. Thank you, Yahweh. Oku Yahweh na am, Oku Chineke na. Father, thank you for this moment. Thank you for your children that you use. Thank you for Divinity in Worship 2026, second edition. Let your name be glorified. Amen. Chimoto Semeroweya. Thank you for helping us. Thank you, Lord. Thank you for strengthening us. Thank you, Jesus. That we are able to observe the covenant. Thank you, Elohim. Thank you, Elohim. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Amen. Oku Chineke bụ na Oku ya bụ na Oku chi ya Oku ya bụ na Oku Chineke. May the mercy of the Lord rest upon you all. Amen. May the blessings of Elohim find you. Amen. May this particular service, this particular one, may it give you
an obvious reason to testify to the glory of God. Amen. In the name of Jesus. Amen. I ask the Lord now to give you freedom from your present and current prayer point. May the Lord relieve you the duty of repeating that prayer point in the name of Jesus. Amen. You know, when God gives you relief, it means that that thing you always pray about has been answered. The only thing that will make you not to ask for what you've been asking is because that one has been sorted out. Right? I pray for you. May Elohim give you relief over that thing you've been asking for of Him all this while. Amen. In the name of Jesus Christ. Amen. Come on, Amen. let the one that has helped me help you. Amen. I want to sincerely bless you. You were tired and you were still there. For over hours. For hours. Sitting one place. Standing and playing. If I'm not lying, at least 4 hours at stretch. If you think it's easy, try and carry 5 liters of water or your granite oil, hold it with one hand or even with 2 hands for 1 hour, 2 hours, 3 hours, 4 hours. You understand? Let's talk of shaking it like this for hours. May the Lord pay you, people. Amen. May Elohim reward you. Amen. May the Lord give you evidence that you did not go show, that you came to worship Him. Amen. May the Lord give you the reward that He gives to people that follows Him. Amen. You are a party to this Divinity in Worship 2026 second edition. You are part of the people that cooked for God. Amen. Ka Chineke na-eri ka ọ na-agọziri m. Amen. Ka Jehova na-eri ka ọ na-agọziri m. Amen. Even Reverend Mebeda is outside. Augustine Nwam. Mandy Studio. Adam, I don't know your name. May the Lord bless you, miracle. May the Lord Almighty bless you all. Amen. We shall receive reward. Amen. The Lord will strengthen us. Amen. I ask God for something over you all. That when we will come for the 3rd and final edition of the Divinity in Worship 2026 edition, you will be better than this. Amen. I said you will far better than this. Amen. We, including me, I will be far, far better than I am today. Amen. In the name of Jesus Christ. Amen. I love you. I want you to know I love you. I genuinely love you. The Lord knows if I have something that will make you happy forever, and then you won't have to bother about anything, even if it's the last. Elohim knows. And people that knows me know that I will gift it to you. I'm begging God to bless me so you know I love you. You know how much I love you. And I know that God, the one that called me my owner, loves you more than anyone can ever love you. And He will give you reward because love is action. The Lord will practicalize His love over you in the name of Jesus Christ. Amen. Your going out and coming in is blessed. Amen. The remaining days, weeks, months of this year will not see your end. Amen. I say your back will not find rest in the hospital bed. Amen. In the name of Jesus Christ of Amen. Nazareth. Amen. You will not make money and spend it on cases Amen. or in the hospital or Amen. in the chemist. Amen. You will not use it to go and be drinking nonsense too. Amen. You will not use it and smoke rubbish. You will Amen. not even smoke anything. Amen. In the name of Jesus Christ. Amen. Now, I know you people don't. Or is there anybody now going to hear you? Okay, now, Ufere anahango. Boy, promise. Eh? I should check them for that side. Promise, okay, go get anything. Everybody smile. Let me see your teeth. Ufere anahango. Go get. I'm facing the promise. Okay? The mambo man. Emekata mambo. Ndi ozongo we nango.
say, Chiboy, don't disappoint me. Chigodo chikafwezi. Ane meno. Go to bed. Father, thank you. Keep preserving my people for me. Protect them. I hang on high. In the name of Jesus Christ, you will satisfy them. None of these ones will be found wanting. None of these ones will lack what they need. You will align their path rightly. In the name of Jesus Christ. Father, separate my children from users. Men and women that use instrumentalists, separate them from them. In the name of Jesus. Father, align them to the right people that will see what you bestowed on them and then bless them. People that will help them. In the name of Jesus Christ. Father, my children, none of them will be used though. In the name of Jesus Christ. None of them will be used. Separate them from users. This I ask you from the depth of my heart. In the name of Jesus Christ. The right people into your life. In the name of Jesus Christ of Nazareth. Amen. You will gather. And whatever you gather, as long as it's good, it will stay. You will no longer gather and scatter. You will no longer be working and not be seeing the money. You will not live the life of instrumentalists, always working every day, no rest. And yet, not even 500,000 in their account, but working every day. I said that will not be your portion. In the name of Jesus Christ. I said you will gather today that thing that is good. You will work for something. You will receive the reward. It will stay with you. It will attract others. It will not vanish from your hands. In the name of Jesus Christ. May the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit rest and abide with you all now forevermore. Amen. Surely, God's goodness and mercy shall follow everyone here all the days of your lives. And you all, including me, will dwell in the presence of the living God, praising Yahweh forever. Amen and amen. Amen. I pray for you. You will not die the death of another. I say you will not die the death of another. You will not pay a price for another. In the name of Jesus. Your legs will not lead you to the place of your death too. It will lead you to the place of testimonies and happiness now and forevermore. Amen. There was something that the Bible said. It said we are the head and not the tail. I pray for you. You will assume your position as the head in greatness. You will not be at the back. I say you will assume your position as the head in greatness, as the head in success, as the head in peace, as the head in joy, as the head in good health. He said we are the head and not the tail. You will assume your position. It doesn't matter where you have been kept. Right now, the Lord Almighty by himself is pulling you from that place and putting you in the place on the right seat where you will assume your position as a head in everything good that the life he has given to you will offer. In the name of Jesus. God bless you. Angel loves you. I pray for you, viewers. As I have declared there, it shall also work for you. Whatever you believe, as long as it's good for you, may Elohim put it in your hands. In the name of Jesus. Amen. Dula you Lord. Unyewe dula you Lord. Dula you Lord. Yahweh dula you Lord. Yes, Jesus. Dula you Lord. Unyewe dula you Lord. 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 Yes, Jesus. Dula you Lord. Dula you Lord. Barukatae. Barukatae. Tudaraba. Tudaraba. Yode wahe barukebo. Tudaraba. Wadula zena yulo dioma o. Dula yulo. Dibosi dula yulo. Dula
Oye